Kita ka mfu n'ife a ndị ichie na-ekwu eri oke na o nwere ife a na-agba mbọ tinyere n'ụbọ wee jide unu n'ọlụ nya igwe atụrụ unu wee bịa ihe nwa bụ igwe ka mkpọrọta na-agba mbọ n'ụdị gịnị ụdị akamanya ụdị awụmanya ụdị ndị siri ike igwe ọ gịnị na-afịa ebe a anọ m nọ na-anụ onugbu na nzụlụ ka ife na-eme na-enefa igwe biko mkpọrọta ife a na-agba mbọ na onwekwa ife ome eziokwu ya ụjọ atụrụ unu atụrụ egwu unu bịa guzere igwe n'iru na-agwa ka ọkpọnata onye tụzụrụ sheba abụọ ọsịsọ ịhụ ka ha dịcha kịta ka m furu ife ejikpe a na-agba mbọ niile ọ na-agba bụ ị na-akpọ ụbọ na azụ ike unu o nwere ife ọzọ na-ekuku fadasị ka mgbanatara unu a na-agba mbọ unu a na-agba mbọ na-eje n'ukwu hapụ na ebe a na-agba mbọ ebe a bụ oke anyị na ndị obodo ọzọ ngwa gee ntị ka ị nụrụ ozi igwe si anyị zie gị na site ebe a gaa nwakwa na anwa chiri azụ na chiata obodo anyị abụ ụmụagọ ịnwa anya anwa ị bụrụ onye nwụrụ anwụ ya si ebe a kịta ịmara ebe ọ dị gị mma gaba rụọ ụbọ gị gawa ngwa achịa na nna ya ụdị ọjọọ dịkwa mma ọ dịkwa mma emekwa ihe mmere ụlọ ọkwụ ụgbọ na ndị m ka m na-agba emekwa ihe mmere ma na-achụpụkwa mmadụ na be ya a na-achụpụkwa mmadụ na be nna ya Adaeze, Nneoma, onwe mmere gị. Ọ bụrụ na onwe mmere gị gwa m. Ọ bụrụ na m pụpụta ebe a ka mụ na gị nọrọ, adịrọgo obi mma. Ụgwa nka nnaba, nke bụ na mbezi ebe a, ite ime m iwu. Bịa, ihe mere nji nọrọ ebe a na-akwanyere gị ugwu, na-ege gị ntị maka iwe ọkpara eze. Achọghị m mmekọ mụ na onye ọbụla. Ana m egede onye ọzọ ntị ma ọ bụ so iwe ọkpara eze agaghị m ige gị ntị. Biko achọrọ m mmekọ ọbụla. Achọrọ m mmasị mụ na gị. Enugo biko naba. Ihe na-achọrọ ya bara uru rapụcha mụ na-achị ama ihe nji maka ya na-achọrọ ya biko kwachere onye na ha achọ kịta anyị nwa na-achọkwu ya achọ ihe ga-eme kịta bụ na ị ga-abịa naba anyị amara ebe ya afụ ya nwụrụ onye n'ime anyị ma ebe ọ nọ ị ga-abịa nawagodo biko rapụ nke ọnụ a ọkwa ife ihe ọbụla gbasara ebe anyị wepie n'okwu anyị na-ekwu adị m ana n'ụlọ kedu ebe nwere ike ife ya biko ihe anyị ga-eme bụ na onwe ebe anyị ga-akpọ gị jee zoo gị ịma na ebe anyị kwekịta adịrọ mma ịnọla ebe ahụ anyị nwee wee chọbazie mgbasa anyị ji wee chọta ya anyị agwa gị na anyị achọta gị mana ebe anyị na-adịrọ ogodo maka isigodo ebe a pụọ eze Chiteoke abịa ma gọzie gị nne unu bụ ezigbo mmadụ nne daalụ kekwa n'afa gị mmachi ezigbo afa kekwa iru ụka biko na achọrọ m iyi na ebe ụnụ kpa m aga ka anyị si n'ụzọ dị warawara chọọ m ebe ndị mmadụ juru eju onwe ihe dị ka obere ụzọ warawara chọọ m ịga ebe ndị mmadụ juru eju igwe ọbadaeze adịza gbasigo n'ọzọ ya afọ ọzọ na-adị eze adịza gbawa ojewalugo afọ ọkwa m adị eze mana lọlọ ọkwa gwa gị ka ndị nche achebe adaeze nche isi m ka ife na-echebe adịghị nwaanyị nche ọ nọ na nga
ọkwa ifu ya kịta kedu ife ị ga-eme igwe ka ife anyị ga-eme ị na-ajụ m ife ị ga-eme jee chọba adaeze Iruka, ogini udo dịkwa. Chelu emecha ji nwa yoko walu ge maka ndị mmadụ ya ifu na ihe anyị ji ebe bụ anyị kpọtara gị Adaeze ka ọ nọ ogodo be gị emecha ji nwa ya bịa kọwalụ gị Adaeze na be m ogini me na dị show tigokwan biko nwere ihe nna m ga-eme ọma ma na nna ebe a biko ka anyị babagodo abụ bụrụ na ị ga-achụpụ m kama ebe a bụsizi wee chụpụ emesịa ji nwa ya kọwalụ nne ihe anyị ji wee sikwara ka kpọtara gị Adaeze na o nwere onye a na-emegide ezigbote mmegide n'obodo mana igwe tinyere aka wee na-emegide ya bụ nwoke a na-ekwu wee zie ndị odibo ya ha wee kpọpụ ya ihe Adaeze ji wee gbapụta bụ na ihe a na-eme ya bụ nwoke ata masịrị ya chaa o wee sị na ọ ya apụ n'ụlọ wee ruo mgbe obi nne ya ga-atụgharị mana ọmụ na Iruka ka ọ gbapụta anyị wee tụọ uche wee sị na ọkwa sọsọ gị bụ onye anyị manwe ike izonwuru anya nwere onye ọzọ aka ji sị ka anyị kpọta anụ gị biko ka nyere anyị aka doo ya ọma nta aka biko nne anyị ma na ọsọ gị nwa nwee ike izuru anya anyị jigidego nwezi ebe ọzọ anyị ma anyị nwee ike ije biko asịkwala maka ka ihe na ụlọ ezoghị na be anyị mpa mụ ka a na-agwa gị na onye bụ onye isi ha na-ekwu ọma njide ntị wee nụ na nwa ikorobịa na-ekwu okwu ya na o nwere onye fụrụ ya n'anya anyị ezonwu na be anyị biko sọsọ gị ga-emenwuru anya biko nne biko achọghịzi m ị na-achị na be nna m biko nyere m aka biko ọnụgụ mmiri nnukwu nsogbu adịrọ mana biko unu ga-eme ngwa ngwa kpọpụ Adaeze ebe a o nwere ka ọ dị na igwe ga-achọpụta na onye dị ka m na Adaeze nọ na be m igwe ga-egbukwa m biko anyị ezochiri gị ya nwere ọkọma nsogbu adịrọ
bịa Maazị Okoli ife nji wee kpọgo okwu a bụ na ọsọ gụnwa ka m ene nwa anya n'iru wee gwuo okwu achọ nke ijezielu m Maazị Udoji na akụ nne ya maka achọzi m iji anya afụfa achọ nke ijezielu mfa na ife nyelfa bụ mkpụrụ ụbọchị na-abụ site tata onye afụrụ n'obi a bụrụ ada m nwaanyị bụ Akụnna ọ bụ na ọ bụrụ ya a ga-achọkwa mmadụ achọ n'obodo ahụ a ga-achọkwa mmadụ achọ n'obodo a ọkwa nna ndị nke unu ụmụ unu nwaanyị nọ na be unu na-ekpori na-ekori nke ma nọ n'ezi igwe mana gịnị kedu nke na-aza mana mechie ọnụ ya sọtụ ife nchọ ịnụ na unu kpọtara m nwa nwaanyị ebe a na mkpụrụ ụbọchị na-abụ nke tata mana gịnị abụ m onye ụmụagụ achụpụrụ m achụpụ ama m ebe m na-aga gịnịkwa ka ị na-ebe eme ị mụrụ na ndị nchebe anyị ga-emelụ gị arụ ndị nchebe unu amakwana m ebe m ga-aga ebe ka m ga-agazi ọ ga-akala mma ka ị gaa na nke igwe be anyị ka igwe malụ na ịbata maka ọ bụ na igwe amụrụ na ịbata ndị nche nweta gị fa ga-emelụ gị arụ bifo akpọluo gị na nke igwe be unu ebe ka igwe be unu bụ nke ebe ya dị ka ebe igwe be unu dị ngwa ka ngosi ibe igwe anyị ngwanụ biko igwe be unu ama m na ọ gaghị ewere m iwe onye mere ya ajọ ife igwe a na-emerọ mmadụ ajọ ife kama ọ ga-anabata gị kama malụ ọmarụ na ị ga-abụkwa ezigbo mmadụ mba ahụ m ezigbo mmadụ solu m ka nzi gị bụ igwe ofulu efu ọ bụ mmụọ ị na-ajụ m ebe ọ ga-aga ịmara ebe o nwere ike ịnọ ịnwe ebe ọ ga-anọ ugbu a ebe ahụ adaeze nọ ọ ga-anọ ugbu a ebe a ka ọ gaba onye mba n'ụzọ osi maka ụzọ agbago ịbụọ chere ụzọ ebe a ka o si mbachi ma ya ga-eme gịnị anyị ga-ene n'anya ma ebe nzọụkwụ ya dị anyị n'ebe nzọụkwụ ya dị anyị sobe ya ị na-anya ebe akịta bụ nọ mba lele ya nekwa ọzọ n'ọzọ ngwa nche mazụ akịdị igwe kedu onye bụ diva igwe ahụrụ m ya n'ụzọ ka m gara igbute nni ewu njụ anya ebe o si na ya si ụmụagụ igwe aghọta chọrọ nya amụrụ m ma ọ na-efu efu amụrụ m ma ọ na-efu efu jiri ọnụ kọwa onwe gị onye ka ebu kedu ebe isi igwe ahụ mba na-agba mbọ ahụ m onye ụmụagụ igwe be anyị chụpụrụ m a na-agba mbọ ka aha gị wụ kedu ihe ị mere o ji wee chụọ gị ana m akpọ ụbọ ana m agụ egwu ị na-agba ụbọ egwu ị na-agụ egwu ndị mmụọ mba ọ na-egbu mmadụ ọ na-egbu mmadụ kedu ndị ga-ezi ya ga-eji maka egwu ị na-agụ chụpụ n'obodo ya anyị na-egwu kịta wee eziokwu igwe ahụ chụpụrụ m ekweghị mme kedu ndị o degwu ihe ahụ
kpọkene egwu a ka m gwara m ntị na abọnụ ya Adaeze, ozikwa gị nwe na-enwere obi aṅụrị eri nji wee nwụọ gị wee ruo taata hụnụbeghị nwere ụdị obi aṅụrị ka m jụgoro gị egwu ọ dị gị mma n'arụ nna m egwu asọka ọ tọgbugo m nna m si akpọkwa onu ya nụ biko ya kpọọ onu ya nụ ngwa nsogbu adọrọ akwa ịma egwu a mgbe ọbụla iji chọọ onye ya na-anọzi ya ị ga-ahụ ihe nna gị emegịta nwikorobịa ịma ihe mere site taata gaba ibizi n'obi eze chi ga-echetego gị ihe ha melụ chee na ha mere ajị ihe wee jigbo ka emelụ gị ihe ebizi ebe a mgbe ọbụla nwa nwaanyị chọrọ ịrụ egwu ị na-akpọrọ ya egwu ị na-akpọkwụkwa mụnwa na egwu adịkwa m mma na-arụ ebe a sị na ihe ọma dịrọ ha mma ọ dị anyị mma ọ ga-adịrị gị na mma o ebe i merụ nwa nwaanyị onwe aṅụrị onwe rụrụ na ndụ ya ibe biko na ihe m sị ka m jụọ unu ma na obodo odu anyị na-aga ha na ndị obodo anyị adịghị na mma omeda agha anyị garuo ebe ahụ igwe ahụ nwụrụ anyị nwunye n'ọgba kedu ihe a ga-akọrọ n'uchi anyị ọ ya ka m sị ka m jụọ Udoji okwu dị n'okwu a ka m na-ekwu mana nyakwa odudu bere n'ebe dị njọ ọ ga mana anyị agaghị aga bụ nsogbu na iwu igwe duru ibe nyere enye anyị agaghị aga nsogbu dị anyị gakwa na ya aga nsogbu dị anyị lie ya iwu ka ọ bụ na anyị ga-aga ya bụ ka hapụ na-etu egwu ka anyị gabanụ anyị nwa tụnyere ya lụ ka ọ chụfuo a na-agba mbọ anyị ganụ anyị ga na nne m si m bịa vụsharịa akpụ ndị a o tego o nyere m nsogbu nsị m abịa vụsharịa azụ ike bụ ike na ịma na ezigbo nwa ka ịbụ jisi ike na ọ dị mkpa ọ ngozi m mana oke afọ nwunye nchere ka ihe dị ha ịma na iwu otu n'ime ndị nche anyị nwere n'obodo a kedu nke unu egburu nwanne a na-agba mbọ enweghị ihe ọ bụla unu mere maka okwu a onye ka iji nwa ya ekwu igwe kpọrọ anyị bụ ndị nche si anyị na ọ chọghị ịnụ pịm n'ọnụ anyị ịma ọnụ maka na nwanne a na-agba mbọ mere igwe ji gba nkịtị ndị ichie onwe onye na-ekwu okwu gịnị ka m na-ekwu oke afọ ka ihe si wee na-eme n'obodo a ka m si wee na-enyote ihe a ihe n'anya ọfụma ị ga-ama na aka igwe be anyị dị n'okwu a okoro nwayọ ọ bụ na agwaghọ gị ịma ọ na aka igwe dị na ya aka igwe dị na ya maka gịnị igwe kpọrọ a na-agba mbọ asị ọka o si n'ọnụ mpụta ka i wee si n'ọmụ kwuru aka m dịkwa ọcha oke afọ eme ihe m na-agwa gị ọkwa ịhụrụ ihe a na-epigharị n'ime ọhịa ihe a na-awagharị n'ime ọhịa nwa obere oge ọ ga-apụta n'ụzọ anya niile afọ ya
ndị obodo anyị amara ihe na-eme. Nwanne m nwoke o si dị ugbu a amaghị m ife m ga-ekwu nke i kwuru ikolu nke ọ bụla a gwara anyị mee anya na-eme enwere ife ọzọ onye ma ọnụ okwu ngwanụ jisi ike bịa nyere m aka ụfọdụ akpụ ndị anụ jisi ike ka m nata mmadụ ihe n'oyi dị ebe enyi nna ị na-apụta ngwanụ nke a sọsọ gị na ebe a na ogini ka ihe na-eme Machi oku igwe kpọrọ nna gị n'ụtụtụ a udo m anya ahụtazi ihe na-emere ebe igwe na-akwa ihe nwa ya ihe adị ya nwaanyị anyị bụ na-akwa gị ahụtazi ya ndị agaghị ezuzi ike n'ụlọ akpụ ya taa akpụ ya echi ike agwụgwụkwanụ unu afụgo n'ihe ahụ nna agwa unu ọkwọ na bụ mmachi na-ekwu okwu unu asị na mana ha anụ ihe oge ọbụla unu akpụrụ ana agba mbọ n'ọnụ unu kpụrụ ya n'ụtụtụ na abalị n'efifie unu afụgo ya ọkwa igwe akpọ gị oke nọrọ ebe a na-akụja akụja ọ ga-anata ka anyị bakpuo n'ime na ọ ga-anata ana m abakpu obi adịghị ọmụmma obi m koro n'elu hapụ ya na ọ ga-anata ka m gaa nke igwe ka m were anya mara nke na-eme eme obi adịghị ọzọ m mma biko ịchụ ịba ị nwere ike banyewe ị na-eje nke igwe oke ngwanụ ka ọ dị Igwe ebe unu si kere ndị unu bụ ọ igwe duru ibe zitere anyị igwe duru ibe zitere unu igwe duru ibe zitere unu kedu ifo can it be her gwana ya okwu kedu ihe ọnụ igwe a na-agba mbọ kedu ihe igwe ebe ndị a n'ebe a ọha nwa jikọtara aka ọnụ were gwa igwe be anyị ọchụpụ m na-enweghị ihe mere ha sọsọ ihe nweta si n'aka nna m nweta ka ha ji chụpụ m na be anyị chụpụnụ ha ebe a chụpụ ha biko ka ha si ebe a pụọ ka ha pụọ biko ha chụpụ ha ka ha pụọ gwa ha ka ha pụọ ka ha si ebe a pụọ obi ya tara akụ eziokwu
ndị ichie unu asị nọ igwe duru ibe zitere unu ọ dịkwanụ m ka ọnọdụ mụ na unu a ejugo m ọnọdụ mụ na unu ejugo m unu dị emelụ n'arụ unu ya edo iru ebe unu dọla azụ ihe nna akọwa unu ya anaba igwe anyị ka na-ayọ gị biko igwe wetunata obi gị ahụ biko n'igwe ahịhịa unu na-ayọ zikọ unu unu chọrọ imerụ arụ uduma dike ụbụrụ ndị ebe igwe Kedu maka Maazị Udoji? Igwe ndị be ya si nọ natabe. Maazị Akụnnakwa? Igwe ọ bụ otu ihe ahụ, ndị be ya si nọ natabe. O nwere nke dọbịa? Igwe. Mana anyị jere ụmụ odu ndị anyị na ha na-adịghị na mma ife ihe igwe ndị odu mere anyị mana a na-agba mbọ na ya maka onye zuru onye ka anyị mma ka ihe ụnụ nwa ka igwe fụrụ wee duga igwe ọ na-asị ịga ndị odibo igwe ha na-asị gị ụmụnne ya agaghị ọ bụrụ nwa ka ọ sị na gaga ọkwa na onwe ihe mere gị ebe ahụ ọ sị nọ maka anyị nwa na ose anyị n'aka nọ maka ihe anyị bịa na-ekwu maka a na-agba mbọ ya chụpụ a na-agba mbọ n'obodo adịghị nwaanyị wee gbafuo nwa nwaanyị wee gbafuo and ọsọ anyị ga-achọtali ọnwụ na ya chọta ahụhụ nwa ya nwaanyị ihe dị pụọ ofu eme nna anyị ga-aga ọzọ ị ga-aga ebe ahụ ọzọ maka onwe ihe mere gị agbazi m aka dị ị ga-agazi ya ọnwụ na oyi ekwe wee mee o kwechana mee ị gaghị aga ya ijekwa ụmụ odu a na-atọzikwa m ụtọ ọnwụ na oyi ekwe wee amarụgo m ebe ọ nọ nne m na nna m nọ na-akpa nkata tata ha amaghị na nnọ ebe nọ na-anụ ihe ha na-ekwu o wee sị na ọ nọ n'obodo ahụ a na-akpọ odu ka ọ nọ odu etekwa n'aka odu bụ na ịgafecha obodo anyị obodo nke ọzọ ka a na-akpọ odu mgbe nne m kụrụ ose ebe ahụ eso m ya jee kpata ose mgbe ahụ anyị ga-aga na-eduje gị ihe ga-eme bụ na o tere ezigbo aka maka ndị be anyị chọmachọ m ga-egosi gị ụzọ ị ga-eduje ya ebe mmachi nne ihe njiwe ihe na-agwa Ada bụ na onye ahụ a na-achọ achọ anyị ji wee kpọta Ada na be gị na ọ natago ka m ji wee si ka m gwa Ada ma ọ nakwa unu ka o jee zuo mba nọ aka m na-ekwu na ọka m gwacha ya ka m kpọbatazie ya n'ụlọ ka mụ na ya soro gwa Igwe ke ihe ndị iche gatazikwa lọlọ Maazị Udoji na-akọwa m na mgbe fafụrụ igwe odu na ọ sịfa na ije nwere isi na ọ bụrụ na m nwa bụ igwe duru ibe abịara soro wee bịafịa mana ịma otu omenala be anyị si wee dị na mụ nwa bụ igwe ada apụ apụ o nwere ka m ga-esi rapụ be anyị wee jebe obodo igwe odu Igwe ka ife anyị emezi aga m nka ya eme ya maka nwa ya ma tọnụ na mba lọlọ nwa kwefe mma ya eme maka ife a bụ omenala debe mgbe gboo omenala nna anyị fa debe wee ruo mụnwa bụ igwe duru ibe onye ruzi n'aka m wee megharị anya mma rapụkwa omenala emewe omenala biko ewo di m biko ya manụ ka ya emene ya nna m
ịma ọkwa mmadụ makwa n'ọkwa mmadụ tinyere iwu a mmadụ ya etigharịkwa ya biko zienu biko zienu ada ya ma tọnụ na mba manị ka ya emene ya biko nụ di m biko ana m ayọ gị Lola ọ bụrụ na m ga-eje nya bụ ije ịma na ọ ga-abụ n'anyasị ọ dị mma anyasị dịkwa mma ka ọnwụ nọ na nwaanyị mechaa bata ọ dị mma o meela Ime ga-emeketa ịgbada kwefuru ozi na ihe n'anya gbada anyị igo ogologo n'aka ekpe gị nwere ụlọ ị ga-afụ mana obere mma ọba egwe ndị odu eche m otu amụ na gị rutere ebe a nwa m ga eduje tọpụzi biko ka nnawa n'ịma na ịma ka ndị be anyị si eme biko ka nnawa ka ndị eme ihe ha si m mere ha biko ka ngaba Adaeze biko ji nwayọ Ada ngwanụ Adaeze Nneoma onwe ya mere gị ọ bụ na onwe ya mere gị gwa m ọ bụrụ na mpụkụta na-apụkụta ebe ka mụ na gị nọrụ adịrọgo obi mma ụgwa nka nnaba nke bụ na mbezi ebe a ide nye m iwu bịa ihe mere nji nọrọ ebe a na-akwanyere gị ugwu na-ege gị ntị maka iwe ọkpara eze achọghị m mmekọ mụ na onye ọbụla ana m egede onye ọzọ ntị ma ọ bụ so iwe ọkpara eze agaghị m ige gị ntị biko achọrọ m mmekọ ọbụla achọrọ m mmasị mụ na gị ịnụgo biko nama isi ihe a sị m na mmachi abịago kpọrọ Adaeze nawa ọ bịara ebe a si m na onye a na-achọ n'afụgo ya okporo ụzọ Adaeze ha nawazie afụgo ya ọ na-emarọ isi mmachi ga-eji ime ogiri na ọgwarụ ebe chi daalụ ama m ka m ga-esi kelee gị ka ndị alawa No. Ka ezikwa na ụbọ gị? Ụbọ kwa ngị nwa nwezi. Ọ mgbe eji chọnụ mbịa kpọrọ gị ya. Mana Adaeze enweghị m chọrọ ịjụ gị. Kamgbe m batara ebe enweghị m na-afụ ụgwọ ụwa na ị na-achọ ịnọrọ onwe gị. Mbịa m na-enyo gị. Ọ gwụsịa na ma m bubutere ụbọ ibido chebe ọchị. Ana m achị n'ọrụ onwe m. Achọrọ m mmekọ mụ na onye ọbụla. Ime omume ndị mmadụ ajọka. Achọrọ m mmekọ mụ na onye ọbụla. Kemi batara nọ bụrụ ụbọ ga-abata. Ọ na-amasị m obi eziokwu. Mgbe ọbụla m nọrọ ya obi m na-eme m sara. Hai. No. Go na-eme foto m. Ya ihe ị chọrọ wụ ụbọ ọ bụ mmụọ. Mba, ịma na ụbọ ga na-eme m foto. Ụbọ amadọta anaghị ụbọ meze gị obi ọma. Ọ egwuregwu ka m na-egusi. Oke egwuregwu ka ị na-egwu. O nwere ka isi ekwu ọ dịzie ka ụbọ ka ị chọrọ. Adaeze ma ihe mana ihe a nwere ike ime ndị chọrọ ịbịa anọghị ana. Otu oriwu na-adị iru adị na mmanụ. O nwere ike ịchụ ndị chọrọ ịbịa anọghị. Ọ gbara n'iru iru ga-eji na ka mmiri ọ na-apịa narị iwe gị ka m bute gị n'ụbọ.
enweghị gafere m n'ihu ugbu a nụ o mere m vum gafe ịbịakwa nna gwa gị na ara dị gị n'ọbara ide ekwe ofu ụbọchị ara ga-akpụpụ gị ahịa akụma ihe abụ ha ara Adaeze ka ihe ịchọsi ndị ebe eme nna gị achụpụgo m n'obodo anyị ịchọrọkwa m bịa ebe a biko kemgbe ị bịachara na Obinna m wee kpọọ ụba ihe a na-eme m obi sarịsarị ọ na-atọ m ụtọ na obi onye mekwana m ji wee tara afọ wee chọrọ gị wee bịa ebe a eziokwu nsogbu adịghị achọrọ m ka m na ndị anọ na be ha nwee okwu laba emechaa m abịa kpọrọ gị kedu onye gosiziri gị ebe a hapụ onye gosi m ebe a kedu afa gị a na-agba mbọ abụazina mbọ ọbụla na-agbarugo m mbọ chọrọ gị bịa jee bute ụgbọ ka ị kpọrọ m nke obi dị m mma ka m na-eru gị egwu gbarụ gị ezigbote egwu biko nụ ana m arịọ gị arịọ biko Adaeze ka ihe na-eme a na-agba mbọ Funaya. Biko mechie m kedu ebe ị ga-ajụ m otu alaba enwe ebe na-aga enwe ebe ị na-aga gị na nna gị ọghọ na-amụsụ ebe m nọ chepụta m ụgwọ ka ị kpọrọ m biko ji m udoro ihe anyị gwa m ka ihe menụ ijikwa m otu amara gị ị matara ebe a na-agba mbọ nọ kpụrụ amaka kpụfee ịgwa m ka m gwazie gị ihe mere ịma na nwaanyị ahụ Amaka na ọbịa bịa nyewe ezigbo nsogbu ịma nwaanyị ahụ na onwe ka esi chọpụta na o dowere Amaka na bịa na ezigbo nsogbu ka ọ bụ nwesị ka m durugodo Amaka pụọ ka e wee malụ nke a na-ekwu ekwu nwaanyị ọma nwekwanụ mgbe mama ngwa gị ụdị ihe a ka esi emezi otu a ka ị ga-eji mezi udiri ihe anyị gwa m karịa ịbịawa n'ebe a na-echọka ka m ebe a fụzie m ka okwu akọma biko ọnụọfịa ka nnọ mama gesi mgbe bute ụbọ kpọziere gị osiri m n'aka biko n'ebe ọbụla idebe eje bute nye biko ihe m na-agwa gị iwu a na-agba mbọ lọlọ onye dị ya Adaeze be anyị Adaeze ụmụagụ be anyị okwu nwere nsogbu ọbụla dị egwu m na-agụ na-adịghị obi mma ọ na-agbata egwu ọfụma ọ ya ka o ji chọrọ m wee bịara lọlọ egwu anụnwa ọ na-akpọ ụbọ ọ na-akpọ na-adị m mma n'obi kemgbe ọ bịachara iri akpọ onye bụ ụbọ na Obinna m enwetara m ụbọ sị ka m bịa ka ọ kpụrụ m ụbọ ka m bụ egwu ka obi wee bụ m saa aṅụrị onye mee nji chọrọ ọ na-agba egwu ọfụma ngwa bataba na ime ụlọ ị na-asị abata ime onye ọ bụ Adaeze rapụba ihe na-eme adịrọkwa mma ọ dịrọ mma nsogbu akara ọ dị nwere ife mere onye kụnụ bụ ebe a si na-egede ege onye nke a na-agba agba ụkọm ihe anyị na-eme ọ dịrọ mma bịaba nsogbu adịrọ enugo oyili nne ya ọmalịcha m igwe tụrụ ibe mara emetụ ibe ndị nna nna anyị ga-eji wee kụpụ m ka m wee mee mmadụ obi aṅụrị mba
ịbụ nwa afọ Igbo wee malụ na ka omenala isi wee dị na enwere ihe ga-emekata igwe ka ịbụkwu na-achị obodo bụrụ nwa afọ Igbo wee malụ na onwere ihe ga-emekata igwe obodo anụrụ n'oche eze ya n'ime abalị dị otu a nabata igwe ọzọ a na-akalụ ka anara eme ya eme ọ bụ alụ n'ala Igbo ịma maka ya iwe echiche wee kpụrụ ndị ichie gụrụ wee bịaba n'abalị ya ka unu bịa fụ m ebe unu ma na anara ebe ya eme ọ jọgbukwala onwe ya wee sị ka m gwa gị Igwedu daalụ rinne okwu gị kwụ ọtọ mana achọkwa nke ịghọta na mụnwa bụ igwe duru ibe makwala omenala etu isi wee malụ mana ndị be anyị si n'afọ ife ka ubi ele ọba nya nwa ọkọ wee sị na ife anwa o ji mmiri wee na-achụ dị ya mkpa wee na-agwa gị na ife abọzi okwu omenala na ife gbasara nwa m nwaanyị iwere obi gị gbakọ ụbọchị one ada nwaanyị nọgo na be gị ma adaghị nwaanyị ọ nọ na be m ma ọ nọrọ na be m ifugo n'ife karịrị ubi a wee lọọ ọba mana ọ yara azọpụta nwokwu anyị na-ekwu gị taa ọzọgo ya bụ na enu a na-aji egbu naanị o nwere ihe ga-eme m ka mmebie omenanị mmara eme ya nya mgbe na-asị ka ngwa unu gị na ndị ichie gị unu ga-anaba unu ga-eche iru ebe unu chere azụ biko unu ara arapụta m ndị nna nna anyị etigbuo m ọ kọrọ m n'ọnụ abakwa m chee na iru ebe unu chere azụ biko ma ihe bụ ụchụ mmadụ atọkwaba ibi legodo mmadụ niile na-agafe ebe onwe onye na-anụ ọnụ anyị onwe onye mana anyị nọ ebe onwe onye mana anyị nọ ebe ibi igbuo m onye na-agba mbọ si gị gbagbuo ibi gbagbuo na-agba mbọ ije gbagbuo Adakụ ngwa nụnụ ọ dago gị na-akụ gị n'ukwu nkwụ ọ dara anyị kụọ anyị n'ukwu nkwụ bela anyị kụọ anyị n'ukwu nkwụ Akụma ịmụkwa nke kacha ewute m na nwatakịrị enwe ihe ochi wee kedo anyị ebe a o jighị eriri kedo anyị ebe a mana mama ihe ejizi anyị ebe a eji ibi ọnwụ gbuo gị oge ka ọ ga-egbu ibi Chukwu kpọọ gị ọkụ ọnwụ ka ọ ga-egbu aba nọkọ m ebe nna m na-egburu nwa m nkwụ ka m gburu nwa m nkwụ ya na-arapụta m nrapụta gị gwago onye ị ga-agbagbu ịgbagbu onye ị ga-agbagbu Adakụ ngwa biko nne gbaghara ogbu Akụma ma hapụ m ibi ọkwa gị rọpụta kpọm ebe m nọkwa na-asụrụ ụwa m ọya ka m burukwa akwụ m gị kọbara m akwa nga onye ị ga-agbagbu gbagburu ya ibi gbagburu onye si gị gbagbuo lọlọ emekwa na nwere ife mkparị karịrị nka kedu ife bụ na mụnwa bụ igwe duru ibe na-agbanyere ka omenala be anyị si wee dị bụrụkwazi mụnwa bụ onye na-echekwa nya bụ omenala wee jebe ebe igwe odu wee ji ife ya o wee sị m na ife m bụ na anyị bịa n'anyasị na anyị ga-abịa fụ ya na efi ọ dịkwa ka onwe ife ọzọ nwoke a na-ede na-abụrụ na anyị bịara ịfụ ya ọ chọrọ igbu m igwe chere m otu anwa echere m na ọ chọrọ igbu gị biko ya maka ya eme ya biko zere dị m ọma biko ya mana ka ya eme na ya dị m ọma biko ana m ayọ gị mmadụ ka ya eme ya lọlọ o nwere ka a ga-eme ya ma aka emerụ ebe m dara iwu obodo mụnwa bụ onye na-echekwa iwu obodo wee jebe obodo igwe odu wee necha m nwụọ m naanị wee sị m na m bịa n'abalị na m ga-abịakwazi ọzọ bịafụ ya n'efifie ewo igwe biko ụlọ dị atụzi adị m alawụrụzi ụra maka nwa m nwaanyị biko manụ ka ya emele ya biko dị m maka ife ya eme biko ozugbo binye
Akụma. Lili. Ihe nwata nwaanyị na-abịa. Nwaanyị na-abịa. Ọgụbịa. Ọ gafe ebe itie mkpu ike ka ama ma ọ ga-enyere anyị aka. Itisie mkpu ike. Ime onye ọnwụ. Ọnwa maazị. Nwaanyị ọma. Ada nne nwaanyị mara ọhụkwa anyị. Akụma ọhụkwa anyị. Ihe dị awụkwa ndụ. Ibu ọ na ndị mmadụ ada ọ ga-abụ na ijebe gbasa ozi n'obodo ka hapụ anyị ebe a ka anyị nwụ na nkwụ a. Ya dị bụ ndụ. Ihe dị awụkwa ndụ. Ibu ọnwụ kama. Iruka Chinenye Nkiru ihe nji wee kpọkọkwanụ na nwere ihe ọzọ na-abụrụ na otego ihe a na-agba mbọ na-anọghọzi egwu a mmadụ na-anọghọzi anọ naghịzi atọ m ụtọ wee sị ka m kpọọ n'ụlọ ka ịkpa anụ mara ma ya ga-ejenụ jefu ya na Amaka ọ bụgodoro ụmụ egwu a ọ na-agwụla ya na-egwecha otego ọ gụwalụ m biko wee sị ka m kpọọ unu ka anyị tụkọke n'alụ ọnụ mara ma ya ga-eje ka anyị jee fụ ha mara ka anyị na Amaka mee elilo gị dịkwa mma mana enwe ihe na-atụ m ụjọ ọ na ndị be anyị anyara aba mba kike bụ mba ka ihe gabara mba ụkakwu maka anyị ga ebe a ka ha mara na obi adịrị anyị mma biko mmachi ka anyị gawa na nkịta onwere unu nwayọọ ama m na nke nkwụ kịta na ọ dịgo unu ka ọ ka agawa ozugbo nwaanyị ọcha anyị ga-aga were unu nwayọọ ihe ga-eme bụ na anyị ncha niile ga-ana ịma na ọkịta ka anyị kwuli ya anyị ncha niile ga-ana jekwado ọfụma onwe ihe onye nwere imerụ ndị be ha n'ụlọ o mee ọ bụghị maka mụ na ndị be anyị si eme nke anyị na nwere m ike pụọrọ onwe m ihe ga-eme bụ na unu ncha niile ga-ana anyị akwado echi niile anyị agbakọ onwe onye ga-eso anyị ga osoro anyị onwe ha eso anyị agawala onwe anyị ka anyị jefukene ndị a na otege aka ụmụ ọma unu adịkwa njikere ama m ihe unu ga-eje egwu agụgụ echi ka anyị gawa ka anyị na-ebe Akụma, lekwe ya biko. Akụma. Gị nwee ya be je kpọkọ ndị obodo igwe ha n'ọgị gburu maka ọ bụrụ na imeri ya ugbu a biko ngwa gaba biko Akụma kedụzi ka igwe na-achị obodo ga-esi rapụ obodo ọ na-achị bịara ịbịafụ igwe ọzọ n'obodo ya ụtụtụ wee gaa efifie wee gaa o wee luo n'abalị o wee rapụ ije bewa na nke igwe ọzọ ịgbara na onwe ka ọ dị nwesị na ya mba na anara eme alụ eme nke nji wee bụrụ odogwu ọ na mkpụrụ anya mmadụ ka m ji amụnye dị ya n'obi chichizie mma mmiri dị ya n'obi ma fụpụrụ anya ya anya azụkwa m ya na ọyara aga ihe a ga-eme bụ na a ga-ana bịa echi ya n'ififie na-abụ n'anya doo emekwa m ọfụma igwe hapụ onye ahụ ọma ihe ọ na-eme hapụ igwe baya ọma ihe menụ igwe baya eji efi hapụ ihe a m repụta ka o repụtara oche ma ọ ga-abịa nwụrụ gị anwụrụ kwuru ebe ikwu igwe kwuru ebe ikwu ya were efi ihe mere gbado okwu ebe ahụ ya gbuo dike mana mgbe ọ ga-esi ike nya mgbe ọgụ achọba dike a na-agba mbọ ebugo gwado dike efugo ya mana ka ime ji achụgharịzi n'ege iche ma achụpụrụ gị achụpụrụ ọ sị na gị pụọ ọ maka nwaanyị ọfọzi anị bịa kpọlụ gị nya akafa abịa kpọlụ gị
ka nwa nwaanyị machụbekwa iru ka o si amachụ na egwu ị na-akpọli ya ọ na-asị ya ọsọrọ m ọfọzi ịbịa akpọli egwu adịkwụkwọ m mma na-anụ ọ dịkwụkwọ mma na-anụ igwe makwa ime na ọ chukwu zoro were abalị ọnwụ na-efe ka o ji bịa ọ gara ịkpọrọ ya ọbụ ma na ihe ndị na-asọ ka ndị na-eri onye ha sọrọ ka anyị diwe ihe adịrọ ha mma dị anyị mma jekere weta ụba gị bọọlụ m Akuma. Hey. Aga woni en ka gin. Akuma. Ora ke na rahu eba. Ke na ma kuku nku. Akuma. Akuma. Hey. Mu ku yen madu na ga hu no boda. Bayan ka ba pa kan ba. Bayan ka Akuma. Mba. Ndoza gana. Mba. Mba. Owo mago. Nke a gosi m na nwe mmadụ. Gosikwa m na unu nọ m n'obi unu si ụmụagụ chọrọ ngwe bịa na ụmụ odu. Hai. Ọ bụrụ otu a ịma ihe niile eme m na ụmụagụ, awụfego m ya. Unu ihe a nje n'okwu were bịa obodo a ka unu jere. O gosiri ịfụnanya unu nwere ebe nọ. Mana nsogbu adị, ihe niile ga-adị mma. Biko ka mma na ikpoli ya wufuo. A na-agba mbọ kekwanụ mgbe ya anatazikwa n'ọzọ. Maka na ịma na egwu ị na dị na-agụla anya na-elechegharị otega anyị chọbara onye agụla anya fụrọ na onye na-eme anyị obi ụtọ. Biko bịa gwọrọ anyị ka obi daa anyị mma. Ọ ụmụ egwu ịma Amaka kwere m nkwa sị na ya mena ya akwụ nọta. Ọ na ya nọtazie na ya ga-ejide nna ya na nna ya ga-eme m ya ọrụ. Nka na-akwado. Ngwanụ a na-agba mbọ biko na nwere ike ịkpọba anyị n'azụ ụlọ gwọrọ anyị ụbọ nwantịntị ka anyị bụrụzie anụ nke a nabazie anụ. Mba. Nwa igwe anọ na nke ya. Ọ chọdụ ka mkpọrọ onye ọzọ ụbọ. Ụbọchị Amaka bịara ebe ama m ihe m megidere tupu ha kwere ka ọ nọdụ ebe a. Mba ka ọ nọta mkpọrọ n'ụlọ. Nsogbu adịghị mma. Biko emechaa ka ịbata ọbụgodị mmiri ya eji na-asa akwa mma na-ejuta gị n'ugo. Mago na ama m na unu ga-emenwu nke ebe nwanne m nwaanyị na-anọzi unu ga-emenwu mma ha bata. Anyị ga na-echekwa gị. Mba na-aga nụ. Ngwanụ ka ọ dị maka ọ dị. Ụmụ agbọghọ ụmụagụ unu mmadụ ihe mee ka m laghachi ụmụagụ m nọ. Chukwu agada ekwe m nwee laghachikwa ụmụagụ na ihe niile eme ka onye na-alakụziri ụmụagụ nwanne m nwaanyị anọ kụzie mana ụnụ nwakwara. Akuma. Tep. Ukafo. Ukwe. Chukwu. Ukwe. Ka oni en ka kin biko. Ukwe. Ọmọ na ga akọrọ igwe. Ukwe. Esekwana unu dịka ihe a na-adakpụ ya gịnị? Okwekwa. Anyị jekọ igwe. Ka iji nwayọ ekwu.
Ka je kọrọ igwe. Ya ka igo. Hey. Ebe a ka ị nọ, Chinebịa ka ị soro m ka ị bịa fụ igwe anyị na ndị otu ha ka ha nara aga n'ụzọ Sahawa. Igwe nke one? Igwe anyị. Igwe duru ibe? Igwe anyị na ndị otu ya si na-aga n'ụzọ Sahawa. Ebe ka ọ na-agawa? Nne m amakwana ma, a sị na ọ na-aga ịgafe onwe ya nwaanyị. Ka ị na-akpọ m nwa bụ Chinenye ka nsolu gị jefu igwe alụlụ anyị. Ọrụ onye kpatara nkwa ahụ si ngwere bịa n'ụlọ ya ọrụ. Isi kote ebe ọ gbaa na ya ọrịa nne. Mụnwa igwe duru ibe bụ ihe ji aka ya wee chụpụ nwa mmadụ n'obodo a. Chụpụ nwa mmadụ a na-agba mbọ n'obodo a. Isi m bịa soro gị bịa jejefu ya. Ọ dị ka ị nwere aka ọrụ, ọ bụ na enwere ife ị na-eme, biko bịa nyere m aka kpaalụ m akwụ. Abịara m aba a ịkpa akwụ. Ọ bụ na ị na-aga ka m gabakwa ka m gafe ya ọfụma. Chi ifugodi ka igwe anyị si aga ka mmọnwụ. Ị ga-amụgide amụ. Ọ bụ na ị na-aga ka m gabakwa, ọ bụ ka ọ dịkwa. Ị nwere nnukwu efe. Ka ọ dị ya bịa nyere m aka kpacha akwụ. Ị nwere efe ije kilie Igwe Odu. Ndị be anyị si na ife nwa ọkụkọ bụ mmiri wee na-achụ ya mgba. Ndị be anyị wee na-ekwukwa na-asị na nwa awụ adị agba ọsọ ife n'efu. Nya ije mbịa n'oburu na ife a ọ ije anwa bịa n'anyasị. Iwesị anyị na dị nwa anaghị afụ mmadụ n'anyasị maka na ejiri anyasị alụ anya. Ya ije mbịa wee rapụ omenala be anyị wee bịaba ịfụ gị na ifi ọ ife anya dị eme mana ọkụ iwe ma na ife mbịa dị mma. Igwe duru ibe nnọọ. Ịma na ife emelụ mma amaka. Nwere ya na-adị ka eme ihe ka ekwesịrị isi m ya. Obere m aṅụle na m gwasịrị gị iche anya wee si n'ọkụ kwesịrị isi wee dị gị na ndị ichie wee bịawa n'efifia maka na ajọgwa na abalị ama ebe agụ chewere iru ịna-enenụ mmadụ anyị wee mara anya enelene malụ nke alọla alọ ịrọka unu bịa kịta n'anya odo na-afụ iru unu na-afụkwa obi unu anya asị m unu nnọọ mgbe na-ekwukwa na-asị na okwu anara anọ n'afọ isi ọkwanụ mgbe ekwupụtara ya amalụ ka o si esi wee si kedu ihe ugbu a kedu ihe a na-achọ ka ekwuo maka ya sikwu kedu ya ka nwere ntị m na-agba okwu mbịa bụ maka nwokolobịa bụ a na-agba mbọ ọ nwa bụ nwoke ka ọ bụ na ọ bụrụ na ọsọ mgbe ị mụrụ nwa n'afọ ka ọ bụ nwa gị mana ọ nwa m na ife mbịa ka ịgba ekwe m ya ka mkpọrọ naba. okwu gị anwe bụ aka ọ dị okwu gị anwe ka ọ dị maka na ka m si eme onye ọbụla lugolo ihe eji nwoke eme ga-eji aka ya kwuo si n'ọhịa a ka ọ chọrọ ịfụrụ a na-agba mbọ n'elu ihe ebe a ọ gị ka ọ dịlị gị na ịkalị ọ sị na ọ dị ya mma iso gị o solu gị naba ejiri ome nwere onye nji aka ma ọkpa m adịrị ya ọ gị ka ọ dịlị biko aka ma akpa m adị nwere onye nji a na-agba mbọ ndị be anyị si sirapụ ife be n'anya sị ka ọ bụla anwụnta ama na m nwa bụ igwe emechego gị mana eji m obi wee na-ayọ ihe mụ na ndị ichie ka ka isola nke naba na ife ọbụla bụ ife mmejọgo gị n'ụwa mma akwụghị ụgwọ ya mmaji kwuru mmaji biko sirapụ ihe bere n'abalị ka ọ bụrụ anwụ ma ọ bụrụ na onye ọ tara na dị ndụ ọkwa ị na-ekwu maka ịhụrụ m ebe ndị ndụ ka iji wee kwuo ị ga-emere m ihe gịnị ka ị na-emere m ịmara ihe ị ga-emere m mere ya igwe otu ọkpọ ya bụ na m dị ndụ tata oge ị na-achọpụ m ịma igwe odu ọnwụ ka m kwara okwu ka m mara akwụkwọ ihe ọ ga-ekwu igwe ka m ga-akpọ ọgwụgwọ m igwe duru ibe anyị ahụ ọzọ ụmụazị anyị ma nke malụ nke wee a sịkwa na agadi nwaanyị bịala iku nwa ọ bịala iku nwụnarị kedu ibe ọ ya eme ọ nawa
na wee na-asị na unu ya anawa ya unu ka unu doo iru ebe unu doro azụ aka unu doo iru ebe unu doro azụ. Igbo dị ka ezi maka nwa nwaanyị nọkwa na nke ya mma ejene ka nje kpọrọkwuo ya ka nnabazi anụ. O nwekwara ofu ihe m chọpụtara na aghọtara ebe m nọ. Ọchịchị m wụ ọchịchị onye mee uche ya ọ ka m si achị. Mma agwaghị nke m ji bụrụ odogwu bụrụ eze ibe kwesịrị ime gị ka ọ dịzili ime uche gị ka isi gwuo kịta maka nwa nwaanyị echi ọgwa m nwa gị efu ka m si wekwa maka a na-agba mbọ ọ onye mmalụ ife dị ya mmanya mee ihe eje ka gị na nwa gị kalịa ọ bụrụ na ọ chọrọ iso gị na ọ solu gị na nwa tinyere m etinye ewepụrụ m ewepụ ya ọchịchị onye kwuo uche ya na be gị onye mee uche ya lukwu n'ebe nwa m nwaanyị nọ ada m nwaanyị. Kedu ihe ịchọ ka m gwuo ọ ijegburu na ya ọ sị na o ya eso gị mgbe ejekwawazi anya akwawa duru ibi nọzikwa ya nke ka Adaeze ga-esi rapụzi ebe nne ya bebe nọ n'ebe ndị ọzọ ọ dụrụ ndụ mma nwa m ị ga-abịa ka anyị naba enugo nwa m anụgo m efe egwu ndị ichie Adam Adaeze ị makwa na ọnwa eze ka ị bụ Adaeze anaghị ebi na mba ọ halụ ama m na mmụọ bụ nna gị emejego gị maka omume mmesalụ a na-agba mbọ mana o nwere ife mebi emebi n'ụwa a na-adị edozi edozi nye anụ ma yọ gị gbayalụ bịa ka ị soro mụ na nne gị ka anyị naba. Nna m nwere ebe nna ga anya unu chọrọ ka nnata n'ụlọ bịa mana unu chụrụ a na-agba mbọ na-enwere ihe ọjọọ mere chụrụ ya chụfuo ya kịta unu chọrọ ka nnata ọnụ ọ bụrụ nwa mmadụ ka ọ bụ ọnụ maka na o nwere ego ekwuru ya adị m eje ebe ọbụla ọ bụrụ na unu chọrọ ka nnata unu ga-akpọta a na-agba mbọ rapịa ọbata n'obodo mụ na onwe m anata ọ bụrụ na ọ bụrụ taa nwere ebe na-eje soro onye na-enwere ego si Igwe na-akwanyere n'ugbo igwe ụmụ na Igbo na-asị ugwu bụ nkwanye nwa ji emesi igwe na site na ihe ọwụwa na ime igwe ka elu a ma enye gị ego ma ọkwa ihe a ka iji wee chọpụ m n'obodo ihe nweta site n'aka nke nna m nsogbu adị enwe onye bịa m n'isi achọrọ m ka m na gị na igwe odu kpaa ya Igwe ihe na-achịkwa ihe ahụ otu isi leba anya oge m kwuru ihe a ị ga-asị ka ekwe ekebe ịkpọkọta ndị mmadụ agba egwu mmadụ asịkwa agha asị a na-agba mbọ ọ gbagwojukwara m anya o juru m anya ka ezi eziokwu ọ gbagwojuru m anya. Igwe ịmana ihe mee na eri oge ahụ nna m nyesịrị m egwu a ọ na-ahụ ebe ọbụla m pụta kpọọ ya ụmụ nwaanyị na-agbaso m wee na-asị aga m emegido ihe a were je ya ụzọ nnọkịta ọbịa m n'obi na a ga-akpọkọ ndị mmadụ na-akpọkọ ụmụ agbọghọbịa agba egwu jide aka ya kpọrọ onye nke ya onye ka nye evuru oge ahụ m kwuru ya otu igwe duru ibe si nabata ya ihe a bụ mmụọ na-eme ya inwere mmụọ na-edu m a na-agba mbọ ebe ọ bụ na ihe a bụ mmụọ tinyere ya n'obi na mmụọ gwara ya mmasị gị mee ya ka o si wee gwa gị mee ya ka o si wee gwa gị maka na mmụọ na mmadụ ararụ o nwere ihe o ji maka ya wee sị gị mee ya otu a nsogbu adọrọ mee ya ka o si gwa maka na ndụ mmụọ ọgwụ bụ na ahụrụ m achị ọchịchị onye kwuo obi ya onye mekwuo obi ya ọ bụrụ na obi gị ahụ ihe ị na-achọ ime ama mmegide mmadụ nsogbu adọrọ enwere onye m na-emegide apụtara ụbọchị ya nwa ndị mmadụ gbakọ egwu jiri aka ya ụbọ jiri aka ya kpọrọ onye nke ya Igwe enwere nsogbu ama m na Adaeze ga na-achọ ka m bịa kpọrọ ya
ọ ga-atụ unu n'anya n'ife unu mara ihe niile na-eme n'ụwa nwe nke na-eme na nkịtị ya mere na-akpọ n'egwu ị na-akpọ egwu gị dị ụtọ. Mba, obi adịghị m mma. Obi adịghị mma. Ebe ka isi? Ọ bụ onye njenje. Ị bụ onye njenje. Ebe ka ị na-agakwanụ? Ị maghị ebe ị na-aga maka na ama m na enweghị onye bi ebe a. Ngwa soro m ka anyị gaa n'ụlọ anyị. Isoro gị ka m ga-abụ onye ka ebe ọ bụ onye. Mụ na nne m bi n'ime ọhịa ebe a. N'ime ọhịa ebe a? Maka gịnị? N'ime ọhịa ebe a ka unu bi. Dizie m soro gị gaa bụ onye. Ka anyị gaa na-enweghị na ebe eme. Si na gịnị ka unu ji wee bata n'ime ọhịa ebe a biri? N'onwe n'onwe ofu ụbọchị nwa mụ na di m wee naba oluzie n'ụtụtụ di m eku n'ozi di m si n'ụlọ wee fere ọnwụ na-ekwula ekwu n'akala aka ndị obodo wee bịa kpọlụ m jebe na nke igwe si na ọmụgbu di m elu igwe ekwedu ka ntị ọnụ okwedu ka m kpọọ ọnụ m igwe wee dalụ m na nwa m aka chụpụ n'obodo ka ife anyị eme mkpọrọ nwa nnaba be nna m maka na nne m na nna m anọzi na nwanne nna m bụ ife nọ okwenyelu ndị be di m na ọmụnwa bụ di m na ma ya anọ ọdụ ma ya bata be m na nnọla anọlụ chụpụ mụ na nwa m o nwere n'ife anyị eme na ebe a wee lụkọnata ife a wee nọlụ ọgwụ chana ọgwụ chi o nwere ife ọzọ oke mgbe unu ji batazi ebe a o yelugokwa ọnwa ise anyị ji na ebe ka ego si erizikwe nne ka efe anyị ma ọ na-abụ nwa m pụọ nwa ife ọfụ ogochata ọpụta ya etu aka isi edukwa nne ịmago ọ na-ahụ n'ụwa onye buru nke ọ dịka nke ya kasị ị gaghị ama na e nwere ndị ịka mma nke m ị ga-ajụkwa m ihe kpọbatara m na nkodo nke ọhịa ọkwa ụbọ onye kpọbatara m na nkodo nke ọhịa ụbọ nna m na-akpọ oge m na-agbakwa ụbọ a otu ka ndị be anyị si achụgharị m na mba akara ogere na mbụ nke a na nke ọrụzie ka nna m gosiri m ụbọ mkpọwazi ụbọ ọ chabakwa ha anya maka ọ na-ahụ mkpọ ya ụmụ agbọghọbịa na-eso m ndị ichie nọ na be anyị ga-agbakwuru igwe ha na igwe ejikọta aka ọnụ chụpụ m na manụta akwa na be nna m manụta ha gbuo m maka ụbọ otu a ka m si bido ije maka na ịmụ ụbọ a ama m ihe nọ n'ime ya amaghị m ụbọ nke m ọpụrụ iche asịkwa ọgwụkwọ otu a ka nna m si were eme mgbe ọ dị ndụ
ma nke m abụ mkpọrọ anyị kpam otu a nwa agbọghọbịa ọbụla nọrọ ya nọ kpam osobe m jụnanụ nwa gị mgbe m nọ n'ime ọhịa ebe o si kpọta m ma ọkwa eziokwu anụrụ m ka ọ na-akpọ ugbu a n'ime ọhịa ọ tọrọ ụtọ nke ukwuu ọ ya ka m ji kpọrọ ya bịa nna kpogodo n'ụbọ maka nnu nke anyị nsogbu adịghị ihe niile ị kara ịnọ ka imezu onye anyị onye atọ Ogechi unu nabatara m ọfụma afọ m unu n'anya o nwere okwu m gwara gị oge ịfụ m a sị gị na abụ m onye njenje amaghị ebe njenje ya ga-akwụsị ma alaghachi azụ m na-abịa mma echiga ọ bụ na nnọdụ ugbu a hụ na ọnọdụ anyị nwere olileanya ka nje mma echiga na-ekwu eziokwu na igechi mma echiga ka ọ dịbazie ọnọdụ ọbụla onye furu onwe ya nọ nwere ike bụrụ nzipụ ịga nweta ikpe ma ọ bụrụ ka ịga mee ya igwe odu ekele m ụnụ ụmụ nwaanyị niile gbara egwu ebe a ma ụmụnne m ndị mụ na ha si n'ofu obodo onye ọbụla gbara ọfụma ndị mụ na ha sikwara na ndị ọzọ pụtara m n'ebe m na-agba ọsọ ụnụ gbara ọfụma gbara ihe mere na onye nwe ihe enwe so ana m ekele onye ọbụla ka anyị laghachi ebe anyị siri ọwụ ụmụ egwu aga m na-abịa na-akụ na-ejisikwa ya biko na ụlọ ewe n'iwu a na-agba mbọ ọkịrị akpọsinye a na-agba mbọ gịnị ka mbọ nwa kedu mgbe ọ na-agba ọ na-agba ụgbọ ọ bụghị onye ọ dịrị mma tata ka ọ ga-adịrị mma echi ibi ọ bụ onye ibi ị na-enwere aṅụrị Ogbonna ebekwa ka isi Ogbonna ịbụ ntọ ịbụ nyọọ na gịnị mesịrị enwekwara ihe a na-eme n'obodo a ị na-apụta otu a ka isi ga na-amịgharị isi n'ụlọ nka emefe nka isi ebe emefe ebe nka Ogbonna ịmakwa ihe mere na mbara ezi taa gwanụ m okwu nna agwa m okwu ịmakwa ụmụ agbọghọ obodo anyị na-ayọgharị a na-agba mbọ ike a na-agbara ya egwu a na-agbọ mbọ ka ụmụ agbọghọbịa na-ayọgharị ukwu Ogbonna sị m gwa akwụkwọ n'eze na-agba m okwu n'eze gwa m okwu ịmakwa ihe mere a na-agba mbọ wụrụ adaeze obodo anyị na-ana
ọkwa ime obodo a na mgbọ gbara wee ga ebe asọ nọ mgba ebe ahụ ọ na igwe obodo ahụ akpa ada ya were bịa a na-agba mbọ wee wugwuo ya na ana ugbu a ka a na-agba mbọ mere otu ihe m chọrọ ihe nke o mere atọgbuo m ọsọ gbuo m ịmakwa na otu o si wee wuo ma igwe ma onye eze nke bịara abịa ma ndị iche wee ịkpọrọ ha ihe ọ na-atụ m ịma na ndị onye ọbụla nọ n'obodo anya a na-afụta ya dịka onye na-amara ihe mana ihe ome asọgbuo m ihe o mere dị mma ka ọ bụtụkene ndị a nanị ka ha mara na a na-agba mbọ nwu mmadụ a na-eke m ihe o mere bụ ihe ọma. Adakụ biko ọkwa na akụmasị ka egbuo ohu enwekwana ka ziri enwekwana ka egbu ọkwa akụma ya Adakụ biko mere m ebere biko mere ọkwa igbuo na akụma hapụzienụ m biko ihe awụ na aka gị dị n'ọnwa Adakụ hapụrụ m ebe a o metere were isi ya buru anọkwa m mgbe o mere Adakụ biko na-egbu na m Adakụ biko ọkwa nọ na ebe a na-agba mbọ nọ ka m gaa ebe a ka m si ugbu a egwa m nwaanyị aka ihe niile na-aga ọka ọfụma biko Adakụ biko egbukwana m biko ka ihe ngwa gị mee nwege Adakụ ka egbere iru nji ga-agwa ọrụ obodo na ọmụ ugburu gị igwe ga-adụ ukwe ga-egbu m ọ ga-eli m na ndụ biko ị nwere ọnụ ihe eji wee gwa ndị obodo n'ọdụ nwa gburu m ị ya bịa ka iso onye otu gị Iju